Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zere. Ekpere m bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje, na-abata abata. Ngwa, anyị ji eko agaghị akọ mụ na gị. Ụzọ anyị ga-abụ ụzọ mmiri, ọ gaghị abụ ụzọ nkụ. Ekpere m bụ na anyị gbuo n'aka nri, anyị ga-egbute mma. Anyị gbuo n'aka ekpe, anyị ga-egbute mma. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo. Biko, ọ bụrụ na ị naghị esonyere m, gbanịa na-esonyere m n'iru akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo. Ọ bụkwanụ mmadụ ka eji aka. Cheta na anyị ka nọkwa na nyocha akwụkwọ abụ Isi Akwụ Dara N'ala. N'ebe anyị kwụsịrị bụ ebe Chike jụrụ onye na-akụ n'ọnụ ụzọ, si ya bata. Ọnụ ụzọ wee meghee, Chike wee hụ otu nwaanyị sụ nkịrịka akwa guzoro n'akụkụ. Chike wee jụọ ya onye ọ na-achọ, maka na ụjọ ji Chike. Wee sị ya nọdụ ala, mana ụjọ ji ya bụ nwaanyị ịnọdụ ala, maka na chi ejiela oge ahụ, anaghị ahụzi ihu mmadụ anya. Chike wee gaa weta ọkụ, wee lee anya, wee zoo nwaanyị ahụ ọkụ, wee hụ na o ku nwa n'aka, wee jụọ ya, "Nne, biko, onye ka ị na-achọ?" Ada wee sị ya na ọ bụ gị ka m na-achọ. Chike wee jụọ ya onye ka ọ bụ. Ọ sị ya na ọ bụ m bụ Ada. Chike wee sere ihu ya n'ike. Ọ fọrọ obere ka ọkụ o bu n'aka dapụ n'ahụ ya ebe ọ na-eze ihu ya ka Ada kpọrọ aha ya. Chike wee jụọ ya ihe ọ bịara ime. Ada wee sị ya, ya biko, na ya bịara ịrịọ ya ka ọ gbaghara ya, ka ọ hapụ ihe niile tara n'abalị, ka ha niile bụrụ anwụnta, ka ihe niile a mere mgbe agha, mgbe ahụ a na-anụ ọgụ, na ọ bụ ihe agha, ka ọ bụrụ ihe agha ghatọkọrọ, na ya biko, na ya bịara ka ya yọọ ya mgbaghara na ọ maara. Chike ekweghị ya ka o kwuchaa, wee jụọ ya kedu ihe ọ chọrọ ka ya mere ya. Ada wee sị ya na ya bịara ka ọ nabatakwa ya, ka ha abụọ biri dịka di na nwunye. Chike wee dapụ, wee danye n'oche dị ya n'azụ, wee bido na-achị ọchị, wee tie di gbakwa ọkụ, chịrị ọchị na-aga. Ndị mmadụ bịaziri oriri na ọṅụṅụ ahụ gbakọzie, wee na-ene Chike, na-ele ihe ya na ya bụ nwaanyị na-eje, maka na ụfọdụ amatazighị onye bụ Ada, n'ihi na ọ dịzi ka onye ara. Chike nọkata, o tie, "Ha ha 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 ha, di gbakwa ọkụ." Ada wee na-arịọ ya, si ya biko, na ihe ya na-arịọ ya bụ ka ọ nabata ya ma nwaa ya ọzọ. Ụmụnne m, aga m adọbiri ya ebe a. Chetakwa ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Isi Akwụ Dara N'ala. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo. Ndewonu, ka ọ mesịa.